agbaala James ọgwụ a ga-eji wee wa ya ahụ. Obere oge meseji ekwentị ya ebe trrrr. James echeta na ọgbachi ekwentị ya agbachi na o nwere ike ịbụ ozi ọ na-achọghị ka nwunye ya hụ. Ọ kpọọ nwunye ya honey, biko gbanyụrụ m ekwentị ahụ na-enweghị m batrị. Okwu a ka ọ kapụ n'ọnụ, ụra ọgwụ agbara ya eburu ya. James amaghịzi ebe ọ nọ. Nwunye ya were ekwentị ahụ ka ọ gbanyụọ ya, meseji ọzọ abata. Ọ bụzi meseji a bụ ihe mere nwunye ya o ji wee mepe ya bụ ekwentị. Ihe eji save nọmba butere ya bụ ozi bụ best. Ihe ozi ahụ na-ekwu bụ ọ bụ gị nwa ka a ga-ebu ụzọ mee ka ọ bụ ewu ahụ. Ọ bụzi ozi a bụ ihe mere nwunye ya o ji wee banyeze n'ime ekwentị ka ọ mara onye bụ ewu ahụ. Ọ chọrọ nọmba ahụ gaa na WhatsApp. O wee hụ chat ya na best na ọ bụghị taa ka ya na best kpamara. Best bụ ex ya na yunivesiti. James fokwara ntutu ya taa sị na onweghị ihe jikọziri ya na ex ya. Arịrị, obi mmadụ a dị aghụghọ, obi a siri ike. Onye na-ata abụ n'obi a na-ata abụ gị n'anya. Onye kwesịrị igogo gị ma ibe nwa akwa bụzi ya mere gị ihe iji ebe akwa. James na Chioma lụrụ di na nwunye. Ọ bụghịkwa Chioma rịọrọ James. Chioma nọkwara onwe ya, James abịakwute ya rịọwa ya maka ọlụlụ. Chioma ekwere ya di. Ka Chioma batara n'ezinụlọ a, ọ na-agba mbọ ịhụ na ihe dị mma. Ọ bụ eziokwu na onye nwa ka a na-emewu, mana ọ na-eme ka udo chịa. N'ime alụmdi na nwunye ha ka ha nọ, James enwe ọrịa kidney. O wee daa na-aga agbanwe kidney ya. Elele kidney James na nke ụmụnne ya na nke nne ya na nna ya onweghị nke makọrọ ọnụ. Emesịala nke ya na nwunye ya Chioma. O wee bụrụ na ha na-abụ makọrọ. James na ụmụnne ya malite yọba Chioma si ya biko ka ọ zụọ nwanne ha nwoke ndụ na ndụ nwanne ha dị ha mkpa. Na ya biko ya were otu akụrụ ya nye di ya. Di ya nọ n'elu ya kwe ya nkwa si ya na ọ ga-emere ya nta mere ya emu, na ọ ga-akpọkwu ya obodo oyibo, na ọ gaghịzi awa ya isi. Ihe eme Chioma laa n'echiche. Chioma echecha sị na di ya bụ di ya, na di ya bụ ya enyi. O wee kwere na ọ ga-enye di ya otu akụrụ ya. Chioma amaghị na onye ọ na-echere anaghị echere ya. Chioma anaghị akpa ekwentị di ya aka. O were ya na nke ya bụ nke ya, nke di ya bụ nke di ya, na di ya ji nke ya azụ ahịa, na onweghị ihe ga-ebuji ya n'ekwentị di ya. O mezie di ya anaghị agbachizi ekwentị ya agbachi maka na nwunye ya nwee efe ya. M ga-asị na ọ bụ n'ụlọ ọgwụ ahụ bụ mbụ ọ na-emepe ekwentị di ya baa n'ime ya. Ụbọchị akara aka eruola, Chioma na James abana n'ụlọ ọgwụ. Ha ehiricha efe ha ga-eji wee gaba n'ime tieta. O wee bụrụ di ya ka a ga-ebu ụzọ wee waa afọ. Agbaala James ọgwụ a ga-eji wee wa ya ahụ. Obere oge meseji ekwentị ya ebe trrrr. James echeta na ọgbachi ekwentị ya agbachi na o nwere ike ịbụ ozi ọ na-achọghị ka nwunye ya hụ. Ọ kpọọ nwunye ya honey, biko gbanyụrụ m ekwentị ahụ na-enweghị m batrị. Okwu a ka ọ kapụ n'ọnụ, ụra ọgwụ agbara ya eburu ya. James amaghịzi ebe ọ nọ. Nwunye ya were ekwentị ahụ ka ọ gbanyụọ ya, meseji ọzọ abata. Ọ bụzi meseji a bụ ihe mere nwunye ya o ji wee mepe ya bụ ekwentị. Ihe eji save nọmba butere ya bụ ozi bụ best. Ihe ozi ahụ na-ekwu bụ ọ bụ gị nwa ka a ga-ebu ụzọ mee ka ọ bụ ewu ahụ. Ọ bụzi ozi a bụ ihe mere nwunye ya o ji wee banyeze n'ime ekwentị ka ọ mara onye bụ ewu ahụ. Ọ chọrọ nọmba ahụ gaa na WhatsApp. O wee hụ chat ya na best na ọ bụghị taa ka ya na best kpamara. Best bụ ex ya na yunivesiti. James fokwara ntutu ya taa sị na onweghị ihe jikọziri ya na ex. Ọ na-ajụ ya ọkwa Chioma nye gị otu akụrụ ya ugbu a, ichefuzie m. Ịhụnanya ụnụ adịzi omimi, ị gaghịziele m anya. James asị God forbid. Kedu ihe ya ga-eji onye nwere otu akụrụ were mee? Na ya na ndị be ya ji waya na-etu unu ya na ojisi ike nye ya otu akụrụ ya, nya hapụ ya. Na ya ga-agba ya alụkwaghịm bịa lụrụ nyanwa. Na Chioma bụ na klaasị ya, na Chioma agụghị akwụkwọ. Na ọ bụrụ na onye nye akụrụ ya ọga nke ọma, na ya ga-abịa lụrụ ya, kpọpụ ya obodo oyibo, na ozi ihe ga-ejikọ ya na Chioma ọzọ. Ihe Chioma na-ahụ na chat eju ya anya. Ka kwuo na nke ụmụnne ya, Chioma ewere hụ na ọnụnọ nọ ebe ahụ enweghị isi, na ha chọrọ iji ya wee nweta ihe, na ha nweta ihe ha chọrọ n'aka ya, na ha ga-achụpụ ya. Na Kanu jisi ike nweta ihe ọ na-achọ n'obi injin, na onwezi uru ya bụ injin ga-aba. Ka ọ ka na-atụle ihe ndị a n'obi, dọkịta si na tieta pụta sị ya na oge nke ya eruola, na ọ dịkwa njikere. Chioma ewere ihu ya elu lee dọkịta, anya mmiri adọjuo onye anya. Anya mmiri ekwezi ahụcha dọkịta ofụma, ọgba ya pịta ma anya mmiri hụsisie. Anya mmiri ekwezi Chioma kwuo okwu, ọ na-elu ya, ọ na-edi ya. Udikatala ya ka ọ gwa dọkịta na ya adịzi njikere ikwu okwu ara anya ahụ wee tawara akwa. Chioma na-ebe akwa ka ụmụaka. Ihe na-aga n'obi Chioma bụ na ọ bụrụ nyanwa nọ n'ọnọdụ a, ma di ya ga-azụkwa ya ndụ, ma di ya ga-ewetakwa akụrụ nke ya wee nye ya, ka ọ bụ na ya esozie bụrụ mmadụ, ka ọ gwa ahụ ya ka di ya ji wee lụrụ ya. Ọ na-eche ka ihe butere nwoke a na ndụ ya, ka ihe ya ji isi wee koro, na ọ kakwaghara ịkara ya mma nga ya na-alụghị di karịa ịlụta onye ga-ebunye ya n'ụhara mmiri sowe ya. Chioma ewere anya mmiri yipụ akwa ahụ ọ ga-eji aba tieta, buru akpa o ji wee bi ụlọ ọgwụ gbalaga, laa be di ya busiri akwa ya, bụrụ ihe ya niile n'ebe ahụ pụọ, ewezi onye nwe ebe ọ nọ. N'igwe akụkọ a nkenke, ọrịa ahụ mechara gbuo di ya. O wee buru ije elu. Gee m ntị, emegbukwala onye ka mma. Ụwa anyị hụrụ na-eme ntụgharị. Ọ bụghị onye ọ dịrị mma taa ka ọ na-adịrị mma echi, ọ bụghị onye ọ dịrị njọ taa ka ọ na-adịrị njọ echi. Anyị niile bụ mmadụ, enweghị onye obi ya na-eri nke ọjọọ. Ihe ahụ ị chọrọ ime mmadụ ọzọ, chie ya ma ọ bụrụkwanụ gị, ọ ga-adị gị obi mma. O wee zukwa oke. Ọ na-abụkwa emegbucha nwa nkwụ ụbọchị igu, chetakwa nwa nkwụ. Onye ahụ ị na-emegbu taa nwere ike o ruo echi ọzọ gị ndụ echi, ma ọ bụ nwee ihe a ga-eji wee ga-azọ gị ndụ echi. Ụwa dịkwa omimi, ntị adịkwa ya gazie.